Bịanụ nụrụ ife Mama Ogene Emena kwuru dịka a jụrụ ya ajụjụ wee sị ya na ya kedu ntaramahụhụ ọ chọrọ ka enye ndị gburu nwa ya ka obi wee dịkwanụ ya mma. Ọ nọ ebe a wee sị na unu afụrụ draiva onye nke wetara ya bụ egbe wee natara nwa ya nwoke na sị kpụta ya kpụta manija na-arụ na ya bụ kọmpi moto wee kpụta mmadụ na-anụ nwa gbagburu nwa ya. Unu amakwa na onye nke zinyeziri nwa ya na ya ji eweta ya bụ egbe na ọ kpọrọkwa ya afa. Unu ya abịakwa ka unu nụrụ ife okwu nke bụ na ndị mmadụ nọ na kọmentị wee na-asịzi ya bụ nwaanyị na onye nke tinyere nwa ya ji eweta egbe bụ onye izizi ọ kwesịrị ịkpọ na ọ makwa na onye nke zipụrụ nwa ya na ya ji eweta egbe ahụ na onye nke ahụ bụ ife gburu nwa ya na ọ bụrụ na onye nke ahụ ezipụghị nwa ya na ya ji eweta egbe na ya kedụ ka ndị uwe ojii esi wee gbagbu nwa ya na ọ kwesịrị ịkpọnye onye nke agha afa na ntụ ọkpọnyeghị onye nke agha afa na ọ na-egosi na o nwere ife ya bụ nwaanyị ma ọ chọghị ikwukwanụ ka ndị mmadụ marụ. Amakwomo ife mfụkwa na kọmentị ka mma akọrọ unu ife nke a chakwara unu mba n'anya wee kọkwara unu ka onye isi ndị uwe ojii si wee na-agwa ndị mmadụ na-akpụtagokwa anụ mmadụ ịnọ ndị uwe ojii ndị aka fadụ n'ife gburu Ogene na kịta anụnwa na-aya akpụpụzife unu ikpe. Bịakwanụ ka unu nụrụ ife ndị uwe ojii kọkwara na fa na-akọwakwa na ọ bụlọkwa sọsọ egbe bụ ife afụrụ Ogene n'aka o wee bụrụ na ka a na-eme Mama Ogene intaviu. Unu mana Mama Ogene onye nke ndị uwe ojii jidere na Delta steeti wee gbagbuo ya bụ nwatakịrị nwoke ejere egbe na-ebe akwa na ọsapele ka o jere iwetara uwe biiru na aka ya ada ọcha ya kpọrọfa bụ ndị uwe ojii kpọjelufe onye zirie na ya ji eweta ya bụ egbe na o nweghị ife ọma gbasara ya bụ egbe ka ọ na-ebezi ya bụ akwa. Ndị uwe ojii wee gbaa ya egbe n'aka wee buru eti na moto jebe n'ọfiisi fa lukwa n'ọfiisi nwatakịrị na-ebe na ọ bụlọkwa ya nwe egbe na mmadụ ka o je wetalụ ka ọ kpọjelufe ọga ya bụkwa na onye ziri ya ji eweta egbe. Ndị uwe ojii were egbe lachaa ya ụzọ ịtọ nwatakịrị mmadụ nwa nke bụzi na Delta steeti gbabiri igbo wee na-eme ngagharị iwe na ka esi wee gbawunye bụ nwatakịrị na ọ dịghọ mma na ndị uwe ojii kwesịrị inye ya ohere okwuo okwu ejekwanụ kpụta onye zirie na ya ji eweta egbe ọnwa afụfụ aya atanyanwa atakodo onye nke ahụ na ndị aka fadụ n'ife gbasara egbe na ọ bụghọ sọsọ nwatakịrị nwa okorobịa ka aka ya adụ n'ife gbasara ya bụ egbe wee na-eme ngagharị iwe mgbe ọtụtụ ndị mmadụ wee sị na fa chọrọ justice na ka esi wee gbuo adịghọkwanụ mma. Onye ka ejezi ime Mama Ogene intaviu ndị mmadụ na-ejegbu eme intaviu ọ na-akọrọfe ife merụ nke bụ na onwekwa mgbe Alison jere ebe ahụ ọ na-agwa Alison na 2022 na ndị uwe ojii agbagbugo nwa ya nwoke na ọ bụlọkwa onye nke a bụ onye izizi ndị uwe ojii na-agbagbugo nke diọkpara ka nke diọkpara tọrọ na ndị uwe ojii bịa kpụrụ onye nke ahụ n'ụlọ befa jebe na kọstọdi ndị uwe ojii ruo ebe ahụ na amahụ na ụdọ kafa kwụrụ ya ka oyife kafa tigidere etigbuo ya. Onye nke ahụ nwa ndị uwe ojii bịa gwafa n'okubiri ekubi mana fa na-akọwa na ndị uwe ojii gbagburu onye ahụ amahụ na agbagburu agbagbu ka nkubi ka okubi ife ama mana ọ na kọstọdi ndị uwe ojii ka onye nke ahụ na wee nwụ dịka nwanne fa nwaanyị si kọnọ ndị uwe ojii tigburu ya ka ọ gbagburu ya fe ama mana mama fa aka ọzila ya ife onye nke ahụ mere. Ndị uwe ojii ji wee bịa befa wee bịa kpụrụ ya na onye ka o rukwara na 2026 a nwa ya nwoke nke a Ogene oyi ya nwoke nwa bụ tapele ka ọ nọ tapele wee tie na ya ji ewetara ya wee biiru na paakị o wee bulu egbe nke bụ na onye nke a ruoru ewelu wee biiru nye amanọ na ọmahọ na egbe ka ọ na ọtọpe ha atọpe. Ndị mmadụ nọ na-ajụ onye ziri anya ji eweta ọ jụghị ya ife ọ ji iweta mgbe e nyere ya nya ọ na ọtọpe ihe ọ na ọmaghị ife ọ bifo wee welu onye ka ndị uwe ojii gbachidoziere ihu dịka ụfọdụ na-asị na imi ka eturu ya nọ ndị na-arụ na ya bụ moto paakị bụ ife kpọrọ ndị uwe ojii nke bụ na ndị uwe ojii bịazi narụ nwatakịrị nwa okorobịa abịa nene ya asị na-afụrụ mgbe egbe ịnọ na ya bụ obere egbe ejidere ya n'aka nke bụ na ndị uwe ojii enwezi ndidi ka ọ kọọrụ fa ka ife merụ si wee mee fatụtụrụ egbe gbawuo nwa mmadụ wee jezie na-ajụ mama nke nwoke na-asị anya kedu ntaramahụhụ ọ chọrọ ka Naijiria nye ndị aka fadụ n'ife gburu nwa ya ka obi wee dị ya mma. Mma nke nwoke wee nọrọ ebe a wee sị na ịfụrụ draiva na-anya ya bụ moto wee natara egbe na ọ chọrọ ka akpụta ya na ịfụrụ manija nwe ya bụ paakị moto ahụ na ọ chọrọ ka akpụta ya na ịfụrụ ndị uwe ojii na-anụnwa na ọ chọrọ ka akpụta fa na amalụ ka esi wee gbuo nwa ya na ọ chọrọ ka esikwa ntu ahụ wee gbuo ndị niile ọ gụsị kịta wee na-ajụzi ya onye nke ziri nwa ya ji eweta egbe ọ chọghị ka egbuo onye nke ahụ ọ chọrọ ka onye nke ahụ zubekwa oshi na-aga na-atọrụkwa mmadụ ya mana ife o ji egbe eme ka onye na-atịtị wetara ya egbe o ji egbe amụ afịa
ka o ji egbe agba bọyị ka o ji egbe anọ na chọpụ ya ebe ọ na-atụnata ngwa afịa. Onye titi wetara ya egbe ohe oshi maọbụ ntọrị mmadụ gafa ji arụ maọbụ ife ụmụ otu nzuzo ọhịfefa ji arụ. Onye titi weta egbe ọhọ ka e wee gbagbuo mmadụ oke wee tie ofe. Ebe ụfọdụ na-asị nọ na ọmahụ na ọ bụrụ na nwa ya nwoke eweje nya bụ egbe wee wejele onye si nya wee weta ya na ọmakwa mmadụ ọ naghị eji egbe a wee gbagbu ma ndị na-azụ ahịa ma ndị na-arụ ọrụ ma ndị na-agụ akwụkwọ. Onye atị nya kwụrụ ọkwụrụ agbara onye ahụ tọgbọ. Ọmahụ mmadụ one aka eji nya bụ egbe wee gbagbu na o kwesịrị ịgụnye onye nke ahụ na onye nke ahụ ribu onye izizi o kwesịrị ịkpọ na onye nke ahụ ribu ife gburu nwa ya na ọ bụrụ na onye nke ahụ ezighị nwa ya jee weta egbe na sị kedụ ka ndị uwe ojii esi wee fụ nwa ya gbagbuo ya na-agbanyekwa na ndị uwe ojii alụtaghị ọrụfa mana onye nke ahụ kwesịrị ịdụ amọngụ ndị niile ọ kpọrọ ka nwa ya nwoke wee nweta justice. Maka na isi nkwu enwere ike ọ bụrụ na onye ahụ sịrị nwa ya nwoke atị ọ gwaghị ya na-egbe maka ọ bụrụ na ọ gwa nwa ya nwoke na-egbe ọ dụna ka nwa ya nwoke ahụ eje ka ọ bụ agwa ya na-egbe wee mechaa jebe ife ọ na nyanwa na onwekwa ife ọma ndị mmadụ amaghị. Onye isi ndị uwe ojii wee nọrọ ebe a wee na-ekwu na ndị niile aka fadụ n'ife gbasara nya bụ egbe na-aya ejidechafa ma draiva ma ndị na-alụ ebe ahụ ma onye nke zinyere nya ji eweta. Ọ sị na fa na-eme nnyocha na nzacha na onye ọbụla dị involve n'ife gbasara nya bụ egbe na-aya ejidefa ncha ma kpụpụ afọ ụlọ ikpe na ndị uwe ojii mmadụ na-arụ n'afọ ebe a kịta na-ejidego fa na fa nọ na kọstọdị fa. O wee na-akọwa na ọ bụlọkwa sọsọ egbe ka nwa nwaanyị a je weta na-egbe na mgba egbe bụ ife emelụ nya bụ wee biil afụrụ nwa nwaanyị a n'aka nọ mgba egbe ịnọ do na nya bụ package. Which kind justice when you want may they give you and your family? Wetin I want wey go make my mind no be say go bring my pikin come but I go know say Nigeria try for me. These people when they carry the driver when they carry the package all the way from Sapele to that park, I want me to bring the driver and even the chairman of that park, I want me to bring her to book. And the 4 policemen, both the one when he crack, both the one when he give them bullet, I want me to bring all of them to book. And the way my son die, I want them to die like that.